ka m gawazie na APC amaghị m ihe ọbụla dị mma mata na o nwere mgbe m kwuru okwu banyere ọchịchị APC n'isi mbido ọ dịka tụgbuo ya n'okwute nke m jụrụ gọọmenti APC ọ na-ala ihu ka ọ na-ala azụ ka ọ na-agbasa anya aka ka ọ na-ejikọta anya aka ajụjụ ahụ asabeghị ya ruo taa gịnị mere ọ na-abụ onye si na APC bilie mee ihe ọ bụrụ ọkatọ ajawa ya mma ilegide ili gị were nzu kpewe ya gaa hụ chọọ omume ndị nwere anwụ na-aga ije gị jaa ya mma gị si na ndụ dị ya m gwala gị ya ka a hapụkwa ịga ebe ahụ maka ahụghị m ohere ma ọ bụ ọrụ ọ na-enye ụmụaka ndị Imo ngalaba niile a bụ nke a bịara wepụ kpacha ahụghị m ya ịma okwu ụgha na-aka mma n'asụsụ bekee okwu ụgha na-adịkwanụ mfe n'asụsụ bekee mana erukwa n'asụsụ Igbo anaghị ama otu eji eme gịnị akọwa ya bụ asụsụ enye nsogbu Minister of Happiness mgbe ndị na-achị nọ n'ahụhụ ka m gwa gị gọvanọ unu ka m kpọzie ya nke gị gọvanọ my governor gọvanọ anyị nwee businessman o doro m anya Owele one Owele businessman m gwa gị na oji unu eme biznes ga-ekweta ọ bụghị biznes ka o ji anya eme ka m gwa gị ofu ihe ị ga-aghọta gbasara ọchịchị Chief Owele Rochas Okorocha birikwa ngalaba ụlọ ọrụ niile nke o keretiri mbụ onye aka na-achị Imo gosipụtara ịhụnanya ya n'ebe ndị Imo nọ inye ha ọrụ ịnapụta ha na aja aka nke ha nọbụ n'ime ya ime ka ndị Imo ghọta na mmadụ werekwa ofe aka apịa nwata ihe ya werekwa aka ekpe wee dochite azụ ma mere ihe ọma ọ bụ ihe ahụ m kwuru ikwetala na ọ pịara ha ihe ọ pịara ihe na ọgwụ na ọ kụtụrụ ụlọ maka ọ chọrọ ịrụrụ ha ụzọ ndị masị na ha chọbụ ka ụzọ ha dị warawara ụtọ dị Rochas na ọ chọrọ ka ọ mee ka ọ dị ka nke dị Calabar dị bụkwa nke Lagos ndị masị na ha chọrọ na ọ ya ha biko wute ụmụ ihe ndị a